You might be a man. I have a stamp. There's an aqua fichana, not the government. I ain't yet a gaka. Not today, and I'm going to uncle to a boy. When you come over, many human answer. When you jump, one will do. Chimbinia, no Gakalake, Chimbinia, no Gakalake, Chimbinia, no Gakalake. I said, what will be there? Mamma had a jumper. I said, what will be there? It's a vendor. I said, what will be there? I will be not a vendor. I said, what will be there? Of a vendor. I said, what will be there? One and no. I said, give me there. I said, give me there. It's an eye. It's an eye. Ụfọdụ na-eje n'aka ụfọdụ na-eje tọ na gị nwa na-eme nke gị ọ na-agarago doesn't mean na others dị lazy na ị na-achine na-enwe aṅụrị kịta doesn't mean na others dị lazy. Nwata kpakarịọ ka nke ọsị na ọkpara nkụ na ajọ ọfịa. Lot of you people ewelugo okwu unu kwuru n'ọnụ kedo onwe unu. No be everybody you go talk to na free o. Ọ bụ okwu onye ọbụla ka ị ya agwa okwu na free. No be everybody. Because ịma mmụọ ya na onye ahụ na-anọ that time. Ịma mmụọ na-ebu onye ahụ agha that time. Ịma mmụọ ya onye ahụ na-agabiga that time. Ịma forces na-enye ya nsogbu. Imepe ọnụ gị niile ekwuka. Who are you to judge? Also, who are you to judge?